This is my message to Udele. Biko Udele. Ị na-aza aha dị iche iche. Ị na-aza Ijele. Na-aza King of the Game. Biko, message a gị nwa ka m na-esendịrị this message direct. Ijele, ọ bụrụ na ibido kịta chejie, ọ bụrụ na ibido kịta chigha azụ na ụfọdụ ihe ị na-emegasị, ọ bụrụ na ịfụnata kịta, Ijele mụnwa wụ nọmba 1 onye na-asọpọtụ Biafra. Mụnwa ya awụgodu nọmba 1 ya like ya ozugbo. Mụnwa awụgodu nọmba 1 ya afụta nye gị aka. Mụnwa wụ nọmba 1 ya apụta dị very happy. Ijele, ọ bụrụ na e nwere ihe ndị Biafra na-eme ịlaiki ha, gbagodu nkịtị, gba nkịtị, gba nkịtị. Enwe ihe Nnamdi Kanu kwuru. See, anybody committing crime will not go scot-free. That they are doing this because I'm in DSS. Akwe na ahụ ya kịta na a na-eme maka na ọ nọ na DSS. So gba nkịtị cheji ama ihe a na-akpọ ị na-akpọ ndị amị a ga-bịa n'ala Igbo na-achụgharị ndụ nwa asị bụ n'ime ọhịa. Aghọtaghị m. Gba nkịtị, gba nkịtị, gba nkịtị, gba nkịtị. Ị na-emekwa n'ihe a na-emekarịkwu Ikenga Uruagụ. Gụwa akwa ha ya esi na nke ikpeazụ a tọpụọ Ikenga, tọpụọ Kesh. Enwe ndị na-emegasị ụdị ihe ma Jovika na onwe ya ọ dịkwu ka ọ kwụsịkwuo na-akpa agwa somehow. Ijele ichi ha azụ kịta dube too late. Enweghị ihe na-eme. Enweghị onye chegharịrị kịta ahịa ha gbaghara. Kuluo down ka enwe ihe Biafra na-eme adịghị mma. Kuluo down. Anyị amasịgo na ndị Biafra na ha na ha dị innocent, and anyị amasịgo na ha na-commit crime. Ọ mgbe e nwetara freedom, ahapụgodu Nnamdi Kanu ebe ahụ, anyị amara ihe a na-akọ akọ, then emezi onye ha ndịrị na-eme ihe adịghị mma were nwere onwe kpuchie in the right times. Asịkwa m na enwe ndụ na-eji nwere onwe kpuchie crime in the right times. Anyị ama ihe ekwuru ihe a. Good morning, good afternoon, good evening, Biafrans all over the world. Depending on your location, I still remain your beloved brother, Truth is Power. From the office of the Triple General himself, in the person of Igwe Botozo, the Chief of Armed Forces of Biafra land, and the wonderful opportunity given to me by Major General Gentle the Yahoo. I still remain your brother, Truth is Power. Today's date is 21st day of February 2026. I reiterated. I want to use this information to tell the whole world about what is trending on this axis of Africa. Basically, Biafra land. The Nigerian terrorist army and the political Ediabalis, the politicians are meant to say in Biafra land, those who are working assiduously to make sure that Mazi Nnamdi Kanu still remain in Sokoto prison, are on it again. In conjunction with Nigerian terrorist army, the ISIS, ISWAP, jihadis, and the Fulani herdsmen in military uniform. There is heavy war, genocide in Biafra land as I'm talking to you now. Our sisters are being raped before our eyes. Our mothers being taken away. Our young youth brethren are being killed on a daily basis. At times our parents will go out, they won't come home. The widows are crying. We have more widows because a lot of atrocities is happening
in Biafra land, courtesy of Nigerian terrorist army. We want to be our own. That is only our quest. They should leave our parents alone. Leave our sisters. Leave our land alone. Free Mazi Nnamdi Kanu or Ahmadiko of Biafra for us. The same thing is applicable to Samuel Ekpa in Finland. Self-determination is enshrined in United Nations Charter. Self-determination is enshrined in most of the constitution of the world. Why is our own different? Why is it different? We said, sit at home should stop. You said it's a problem. For information from the office of Major General Gentle the Yahoo and the authority vested on him from the Triple General himself, the Chief of Armed Forces of Biafra land, sit at home continues until Biafra is actualized, until Mazi Nnamdi Kanu is released. I want the whole world to see it to themselves that we are not the problem. We are freedom fighters, agitating for the freedom of our people, agitating for the freedom of movement, freedom of speech, freedom of religion of our people, and not to impose a foreign religion on us. We want to be on our own. That's our quest. Biafra or never. Cankerworm, corruption like a cankerworm, has eaten deep into the fabric of Nigeria. Nothing good can come out from a country, I mean to say, that contraption called Nigeria. Nothing good can ever come out from it. Corrupt leaders, corrupt governors, those that are sponsoring the Islamic sect to Islamatize the Christian part of the so-called Nigeria. They are working assiduously to make sure any nation, any ethnic group, any state that fail to adhere to their instruction, they invade that particular state. They maim and kill and burn houses and kill our brothers and sisters and, just name it. And the world leaders remain mute. African leaders remain mute. Mazi Nnamdi Kanu is there at Sokoto prison, a prisoner of conscience, languishing for his own rights. This right for self-determination. Is it not in UN chapter? Why is the world remaining mute or keeping mute regards to it? Wake up from your slumber. Do the needful, Mr. President of America, that great nation, United States of America, in the person of Donald Trump, Israeli Prime Minister Netanyahu, Ibrahim Traore, and other leaders of conscience, lovers of freedom. We beckon on you. Assist our people. The killing is much. The Christian genocide is much. From the office of Major General Gentle the Yahoo, remain blessed. As to remain your brother, truth is power.